Ewoyoyoyo, ọkwa Professor onye egwu. I go dey drive my ogologo long john. Ị na-elu anya ịfụ na fuel etinye gị ego. For that, aga m anyawazi my ogologo long john. Ọ bụ na ị na-elu anya ịfụ na petrolu tinyere ego. For that, aga m anyawazi my ogologo long john. I go dey drive my ogologo long john. I go dey drive my ogologo long john. My ogologo long john. Chime na-emebo ha eme ka ife siwegoro ike. Ebe abado otu a eji m ka ụmụahịa ga-adụ. Ajụjụ ka mụ na-ajụ nụ gọọmenti ya. Meanwhile, I go dey drive my ogologo long john. I go dey drive my ogologo long john. Mama, mama, yo, yo. My ogologo long john. Ebele megbuolu m ụmụ mmadụ ndị na-anya ife ọnyụnya, ka ọ bụzi ndị passenger ka m ekwuwezi. Ebe eji kọbọ n'afọ ego eje ka ọ ya wee kwado ndị ọkada ebelugonu maka fuelu, driver ebelugonu maka fuelu. Obeso eleke m ebe ọ dịgolo otu a. I go go back to my ogologo long john. I go dey drive my ogologo long john. Chime na-emebo ha eme ka ife siwegoro ike. Ebe abado otu a eji m ka ụmụahịa ga-adụ. Ajụjụ ka mụ na-ajụ nụ gọọmenti ya. Meanwhile, I go dey drive my ogologo long john. Ebele megbuolu m ụmụ mmadụ ndị na-anya ife ọnyụnya, ka ọ bụzi ndị passenger ka m ekwuwezi. Ebe eji kọbọ n'afọ ego eje ka ọ ya wee kwado ndị ọkada ebelugonu maka fuelu, ndị driver ebelugonu maka fuelu. Obeso eleke m ebe ọ dịgolo otu a. I go go back to my ogologo long john. I go dey drive my ogologo long john. I go dey drive my ogologo long john.